Anyị abịakwa ọzọ n'oge ilu Igbo. Na nke taa anyị ga-eji mere isiokwu bụ onye nwe ndidi orie azụ ukpo. Onye nwe ndidi orie azụ ukpo. Anyị kọwaa ya, anyị asị onye na-enwe ndidi na-enwetakarịcha ihe kacha mma. Onye na-enwe ndidi na-enwetakarịcha ihe kacha mma. Anyị bịazịa na ntụgharị, we will now come to translation. Anyị amasị a patient person usually eats fish from the fish hook. Ọ bụghị ya, enweghị ilu ndị ọcha dị etu a. Ntụgharị ya bụ, the translation is the patient dog eats the fattest bone. The patient dog eats the fattest bone. We will now come to interpreting or interpretation. We will say a patient person is usually rewarded with the best. A patient person is usually rewarded with the best. Onyawa. The patient dog eats the fattest bone. Onye nwe ndidi orie azụ ukpo. Bọsọsọ anyị wetakwara unu ọzọ. Ngwa tinyekwara m aka n'akara ịhụnanya. Tinyekwa okwu na ngalaba okwu. Tụsakwa ozi a. Sonyekwe m. Please like, comment, share, and follow. Emesịa.